ise ma bụrụ kpọmkwem ụbọchị ahịa orie. Ama m n'ebe ahụ ị na-enweta onwe gị, o nwere ike ịka nọ na shọpụ ugbu a na-agbagharị ka ị mara ma ị ga-erete tukwu bifo go lawa, ma ọ bụ na o nwere ka o si were do datla tata bụ monde na o nwere ka ahịa siri wee do na ahịa agachara otu isiri wee tụọ anya ya, ma ọ bụkwanụ na ahịa gara otu isiri wee tụọ ahịa na ụdị na ife irere taa irebe ya mbụ. Amaghị m na-aghọta ebe m na-eje, maka na nke bụ eziokwu bụ na ụbọchị niile ahịa abụchakwa na ekeresimesi, ụbọchị niile ahịa adịchakwanụ njọ. O nwere ụbọchị ya adị mma, ụbọchị nke taa adịtụ mma, ụbọchị ọzọ adịtụkwanụ njọ. O otu ebe eri anyị agaghị echewecha ka ụbọchị niile mawacha nnọọ mma. Mba nụnụ, ụbọchị niile mawacha mma, which means ọ bụrụ ụwa ka anyị nọ. Amaghị m na-aghọta. Naanị mgbe mụ na-agụ gara n'igwe ka ebe niile ya bụ sara. Amaghị m na-aghọta ebe m na-eje. Ma ọ bụrụ na anyị n'eluigwe ife adịwasịa mma kwa ụtụtụ kwa efifie kwa abalị, of course anyị gaa n'igwe anyị enweghị time to dọlịwa. Mụ na aga abịa jere n'igwe ije adọlị. Chineke akwadosigoro anyị ife niile. Aha anyị n'eluigwe bụ gwọrịwa ndụ, gwọrịwa ndụ. Ihe ọbụla anyị chọrọ anyị ara eri. Ama m na-aghọta. No stress n'eluigwe, no problem, no ndọkasị ahụ, no echiche. Echiche ị ga-akwụ ụgwọ ụlọ anọghị n'eluigwe maka na ụlọ gbara kasa n'eluigwe. Echiche ihe iyi eri anọrọ n'eluigwe maka na ihe a ya eri n'eluigwe ka nkụ. Ihe ọbụla ị chọrọ iri n'eluigwe rice ka ị chọrọ iri, ka ọ bụ akpụ ka ị chọrọ iri, ka ọ bụ garị ka ị chọrọ iri, ka ọ bụ tii, ka ọ bụ ụmụnne bred la ụmụnne ka ị chọrọ. Kedu ife ị chọọ? Ọkpọmọ, nkwobi, isi azụ, babecue ka ọ BBQ. Kedu nke ị chọrọ? Usu ya, ihe ọbụla ị chọrọ nọ n'eluigwe. Ya mere ọ bụrụ na mụ na gala abụọ gaa n'igwe, marụ na anyị ama nchewe echiche ife oriri, anyị ama nchewe echiche ụgbọanị anyị ya agba, maka na moto ka nkụ n'eluigwe. Moto ọbụla ejọsụ tụọ aka kpam ọfụta, ịkpọ ya aha, ome apịa ma ịbanyela ime gbagharịa jiri eje ebe ị chọrọ ije n'eluigwe na chitekwe. Amaghị m na-aghọta. Anyị enweghị taịm anyị na nwaanyị anyị bịa mewe ive a, bikọs n'eluigwe enweghị ihe dịka nwaanyị. N'eluigwe enweghị ihe dịka nwaanyị, enweghị ihe dịka di, enweghị ihe dịka alụga nwaanyị ma wee mege m nke ma wee mege m nke ọzọ. N'eluigwe enweghị ihe dịka ụmụaka ịbịala adọgịla efe sị gị daadị oyoyo, daadị ịzụtara biskit, daadị ịzụtara disi, daadị ịzụtara datị. N'eluigwe ị mara onye bụ nwaanyị gị, ị maghị onye bụ ụmụ gị. Na-aghọta ebe m na-eje. Ihe niile anyị mege n'ụwa biri n'ụwa. Ụmụ ahụ ịla ahụ anyị ọkwa n'ụwa ka o biri. Nwaanyị ga ahụ ịla ahụ na ọkwa n'ụwa ka o biri. Anyị nwụ ha n'aka aha agaala. Ị garuo eluigwe ị gaghị echeta dị na ị lụrụ nwaanyị. Ị gaghị da enwe memory of you are married. Ị gaghị da enwe memory of you were o nwere mgbe i jiri mụọ ụmụ ma ọ wee mụrụ ụmụ na-eche ụmụ gị nọ n'ụwa. Hey, ụmụ m nọ n'ụwa olee otu a si eme. Ị gaghị da eche. There will be no memory of ihe mere n'ụwa mgbe ọbụla anyị gara eluigwe. Ihe o jiri dị mkpa na ibie ndụ n'ụwa bijie ya ama, maka na ibizie ezigbo ndụ n'ụwa den ndị nọ mgbe ibiri ndụ wee na come for you and say yes, onye a bijiri ndụ ya ebiji. That is the most important thing. Ama m na-aghọta ebe m na-eje. Okwu anyị na-ekwu kamgbe. Ọ bụrụ na ile anya ị ga-ahụ na ndị uwe ojii steeti Imo gara kụsuo otu họteelụ na Ngọkpala. Họteelụ a ka a na-akpọ Emwis họteelụ nọ nso na Ihite Junction nọ na Ngọkpala, okporo ụzọ esi aga Aba. Pịasuo dị họteelụ, pịasuo mọchụwarị kwa nọ n'akụkụ ebe a na-ekwu na a na-ebo onye nwe dị họteelụ na mọchụwarị ebubo na ọ na-anọ na họteelụ na mọchụwarị na-eme organ harvesting, na-aghụrụ ndị mmadụ mkpụrụ obi, aghụrụ ndị mmadụ umeji, aghụrụ ndị mmadụ akwara, aghụrụ ndị mmadụ ntanimorokoto. O wee bụrụ mkpu a nọ nso nkwa nọ na-eti isi iri kamgbe echi na steeti Imo. O wee bụrụ mkpu nọ nso nkwa nọ na-eti kamgbe ihe gbasara ndị organ harvesting ala eti mkpu ihe. Gọọmenti asị mba, enwere ihe dị otu ahụ dịnụ. Ọ na-eti mkpu na because ọ kpọrọ gọọmenti ashị. Ọ na-eti mkpu ọwụ opposition. Ọ na-eme nke this and that, journalistic ye formally and finally a confirmụọla na enwere họteelụ na mọchụwarị ebe a na-ebechi ndị mmadụ umeji, aghụchi ndị mmadụ mkpụrụ obi n'Imo steeti. Amaghị m na-aghọta.
ana m ekwe mgbabla na-ekwuchi ike na ọrụ m as a journalist, many journalists enwere n'Imo steeti agaghị arụnwu ihe m na-arụ, agaghị arụnwu ihe m na-arụ, and ọwụhụ ka ejiri ya na-eko, mba, anaghị m eji ọrụ eko because abịara m for special duty. Anọ m special duty. Most of them amaghị ihe o special duty as far as journalism is concerned. Maka na ọtụtụ n'ime ha na-atụ ụjọ ikwu kpọmkwem ihe na-eme n'Imo. Ọbụnadị okwu Tiger Base anọ na-ekwu ka mgbe echi, ọ rakatakwa ahụ gị hụ a radio presenter n'Imo steeti ga-eghe m ọnụ oghe otu m na-eshi eghe mie ihe ekwu okwu Tiger Base ma wee kwuo okwu ndị organ harvester. Agaghị emefuli nwunye m na-aghọta ebe m na-eje, maka na they are not on special assignment. Nọ nso nkwa nọ on special assignment from Chukwu Okike Abiama, and that is why kwani o jere kwanụ ka ma ahụ ọlụ gị ọgụ nna kwu ukpenu before you know it, piam emeni arrest, piam eburulie ga prison, piam eburulie ga this, piam eburulie ga ebe. But at the end of the day, eziokwu reka afọ ime, ala ekpu ya aka. A na-ekpu ya aka ma otu today I confirm ọla ya na enwere hotel nwee mortuary. Ndị adọmachara nga ahụ agụshiala ha mkpụrụ obi, ndị adọmachara na mortuary agụshiala ha umeji, ndị adọmachara na mortuary emechana ha ihe dị iche iche. The problem we have with government Imo State wụ onye ọbụla gwagaghị eziokwu wụ enemy. Amaghị m na aghọta ịgwa ma ha anaghị eziokwu otu m na-eshi ekwu ya na ahụ taa hapụ onye ahụ is an enemy of the government. Mana ọ ga-akara m mma na nwụ enemy of the government karịa nga nwụ enemy of the people, because government belongs to the people and the people are the government. Ọ ihe ha anaghị aghọta. Ọ ga-akara m mma wụ nọ nso nkwa na ha declare nọ nso nkwa enemy of the government. Ọ ga-akara m mma na ha shi na nọ nso nkwa wụ enemy government karịa nga nọ nso nkwa wụ enemy of the people, because all the people nwe government. Government je jere ndị mmadụ oji, but probably they don't know. So ekelele m Chineke maka mbọ CP Abokida Juma gbara anya na ndị otie ịga akụkasa mortuary ahụ wee nyopuo kpọmkwem ọtụtụ ndị nwụrụ anwụ nọ n'ime mortuary aghụrụla mkpụrụ obi ghụrụ umeji, ga-ehụ na ebelebe egburu, ga-ehụ na njinji jiri. Ya bụ nwa okorobịa na-achọ achọ si na ọ bụ ya onye nwe mortuary ahụ nakwa hotel ahụ. Chief Nnamdi Stanley Ọkpara Ugo, onye ji Morocco mara, Chief Morocco, onye nga ọkpa ala, dịka a na-ekwu ọ nọ n'ọsọ ka ọ dị ugbu a. A na-ekwu na ọ nọ n'ọsọ ka ọ dị ugbu a, na polisi na-achọ ya achọ, ndị uwe ojii na-achọ ya achọ. Mana ekwuole m onwe onye ma eweziokwu na onwe na onye sendela m voice note o sendere na platform ndị nga ọkpa ala today, because emene m video na social media na-asị si nweta nwoke a, ọ bụrụ na anyị ejidi alive, si nweta ya alive so that ka ọ bịa kọwaa ma aka ya n'eziokwu, because anyị agụbeghị ama ya ikpe now. Yes, I confirm ọla na enwere organ harvesting in the mortuary and organ harvesting in the hotel. Even nwekwe shrine asị nọ n'akụkụ hotel ya nga ahụ. But these things are peripheral. These things are spherical. Na aghọta ebe m na-eje. Ihe ndị awụcha ihe a na-ahụ n'elu n'elu. We need to dig deep. We need to dig deep into this matter of organ harvesting in Imo State. I will advise one night nwoke ahụ in case ọ bụrụ na ọ na-ahụ m na video ugbu a na social media na Facebook, ya bịa jiri aka ya surrender onwe to police, because ya gbawa ọsọ ya rị ka ihe kwuru ọwa eziokwu. Ya gbawa ọsọ ya rị ka ihe kwuru ọwa eziokwu. Ya jiri aka ya surrender onwe ye to the police command Imo State. Let him surrender himself. And if he is truly sure that n'ihe ewe ebubo ka ebogie ma ọ na-plantịrị the thing na plant na hotel ya, nderi ka anyị are there to provide sound interview and investigation. Nderi ka anyị nwa, I am ready to dig deep if that man can surrender himself.
If he can surrender himself to police, ndere ka anyị ga-abịa na police ga ahụ soro na ndị ga-eme investigate jụọ ya ajụjụ ndere iche iche. Because anụga m na voice note ndị Ngọkpala sendela m na mgbede a na ọchị na ọwa enemisie. Because anụ na the guy chọrọ ịpụta House of Assembly election 2027. Ha esendekwala m posta ya ma ebe enya na ndị APC nọkwa na-ekele na ihe ndere ya nha, you know. So which means ọ wee politician. Which means o nwere ihe agụgụ ya 2027. So anyị agaghị anụ nga ashị now. Yes, na aka ya rị ọcha ma aka ya rị ha ọcha until ya sọrị ndo onwe ye to police. So ọ wụrụ onye ma Chief Morocco anụ nwa nwafọ Ngọkpala, ọ wụrụ na ị mara ya shia na nọ nso nkwa shia. Ọ wụrụ na eziokwu na aka ya rị ọcha. Ọ wụrụ na eziokwu na the 23 minutes audio ọ rekọdụrụ send ya na platform ndị Ngọkpala nke ndị Ngọkpala sendịra m. Ọ bụrụ na eziokwu na ihe ndị o kwuru ebe ahụ wee eziokwu, ya sọrị ndo onwe ya to police. Yes, ya sọrị ndo onwe ya to police. Ụjọ akpọla ya ma ga-frame ya up ma this and that. In fact, ya sọrị ndo onwe ndị o kwesịrị ịkpọ aha ya kpọwa aha. I said it in my video na social media. Si na this man will tell us the truth. Ọ ga-agwarịla anyị nke wee eziokwu directly or indirectly. Anyị ga-amata so that we will dig deep into this matter of organ harvesting in Igbo. We need to stop it. Anyị etinyele mkpughe too much na this state, but unfortunately, ndị ọrịa n'aka are not doing anything about it. Ekwele m ihe ọrụ as a journalist wee ma ekwe. Ifu whistle blower. Ohuma fuma whistle time kpọma. Ọrụ m awụhụ ịpere egbe chụma ndị oshi. O nwere ndị eke hụwa ọrụ ha. Ọrụ m awụhụ security. My work is a journalist. I dig, me nyofuo, me etie. Then all ọrụ gị now, ebe etiele m, the only thing you get need from me, gị sị m ngwa, ole location, ole ball, ma atụọla gị aka gị jee. That is my job as a journalist. Mana kamgbe anyị nọ na-eti mkpu organ harvesting na-atụ aka, itie mkpu anyị atụ aka, na-akpọcha aha ebe akpọcha ndị mmadụ baa n'ime ọhịa n'Imo steeti nga. Onwe ihe polisi mere about it. We could remember nke mere ebe ụzọ nwere ubi. One woman na FMC ebrule ha na fire service. Eburu that woman. The woman amata huzo onwe eburu ye gafe FMC. Ihe zoro that woman wo no na nso ya. Ihe zoro that woman o jiri lo. Nde niile ebrule nya na ya that day na fire service. Bossy imo brule ha na ha ụmụ school ma ndị ọzọkwa ebrule ha na ha ayoho. That woman ihe o jiri yo wo no na nso. Because the prophetess or prophet nwa na-asị nọ n'ime ọhịa nga ahụ kwa ebubata ndị mmadụ enwere prophet ma onye dibịa onye ga-ele ka amụrụ onye spirit ya ga-enye ha nsogbu ma onye spirit ya na-agaghị enye nsogbu onye ọbụla spirit ya ga-enye nsogbu dị dibịa ga-ama the prophet ga-ama asị mba hapụ onye a ga-edisturb anyị hapụ onye ga-emebiri anyị ọrụ. So that woman nọ na nsọ ihe mere ji shi ha je drop ya outside ya lawa ka ọ hapụ imebili ha ọrụ ihe nwaanyị ahụ jiri ere ndụ ya taa. Anyị ekwuo ya tụọ aka lekwa ebe ọwụ but agba nkịtị probably a na-eche mgbe nso nkwa bịara bịa yiri efe ndị polisi ma ọ bụ buru egbe AK-47 duruzie ha bama n'ime ọhịa ebe nwere ubi ebe ahụ ma ọ bụ side ebe orodo ebe ahụ amami na-agụta ebe m na-eje. Now e nwekwara nke mere na ụmụ gụma ekwukwe ya ekwu even that woman Chineke zọrọ ya because mgbe one doctor pụtara n'ime ọhịa nga ahụ kụọ ya aka na laps kụọ ya aka na nwaanyị nwere ahụ kụọ ya aka na si odirike ka Alhaji na like odirike ka chief na like odiri anụ ka chief na like which means is cannibalism which means ha gbuo ndị mmadụ ha characha anụ ahụ ndị mmadụ ha werekwa anụ ahụ ndị mmadụ shie ya erie ye n'Imo steeti a ka o mega etiri m mkpughe onweghị onye nọ n'Imo steeti na-anụghị mgbe m tige mkpughe mana nticha mkpughe ha si taa ya kwugheriri eche n'ebe ya nke mere na ụmụ gụma the same thing a young guy ha buru this boy nwatakịrị na onye aka ọrụ ha eforie si anyị bịa nwere ebe ị ga-arụ n'anya the boy esoro ha mahụ na ọwụ ndị organ harvesting ha eburu ha gawa side ebe ụmụga n'ime ọhịa ụmụgụma ka eburule this guy gaa olekwe n'otu Chineke si zọda boy ọ bụ na o nwere one guy si ya mgbe a tụbara ha n'ime well because ha bịa tụpụcha ha n'ime well ha nọrọ n'ime well then asị ndị restaurant ndị hotel allegedly ha bịa ha lee onye ahụ ya rị nwa mma ahụ ya rị fresh atụọ ya aka egbuchasị onye nke ha paakị anụ vuru fụọ
na got by jail. But one guy, that guy, see, Obrun and the restaurant, Monday hotel, Bianga now. I hung now. I like Yagi now. I near money you wanna. Hate lady boy, ladder, the boy, I recall that. Nima Bali. Wagi more here, wagi more here, wagi more here, wagi more here. The boy is still alive. On ya. I mean, I got a bemnage. I know that young girl of 20 years, Ebrule from Garden Park. Ebrule from Garden Park. And the boss you man on a Garden Park. Most of them watch and organ harvesters. Buria from Garden Park. Fia, even with the we more here kigwe. It was gonna one of the organ harvester be fall in love. Love Iberibe. Man, I love who care who's the girl. Fall in love at the first sight with that fine girl. You know, nyeri aka. Early morning, ya papi ani more here. Jezi eburu moto mgbe moto si na oji deliver anụ ndị mmadụ n'Enugu from Okigwe. That young girl gwara anyị na a na-egbu na ha na-anọ nga edowere ha na-anụ ka a na-egbujasa ndị mmadụ ha na-ebe. Otu esi egbu ewere mma pom onye ka ahụ be ha na ti ha na mkpu ikpeazụ hụ ya nwụọ ebe niile ada ajụ. Ị na-anụzi ka mma na-ada ka ebe a na-egbu anụ kpụkata kputu pam pam ya wụ nga adawashiga anụ ndị mmadụ n'Okigwe hia. Ọwụhụ taa ka ikwuwere ihe. But at the end of the day, non so na kucha ya he leg that ya shita ya kuheriri jeme. Now today it has been confirmed. Okika Biama, Chukwu Okika Biama has vindicated Chinonso ba nonso nkwa. Okika Biama vindicate. Okika Biama agola hashia. Ihe nwa m Chinonso ba na-eti mkpu ihe una anashi awo opposition no problem enwere n'Imo State. Our opposition, hate the government. But in here, one today it has been confirmed that organ harvesting. Mimo. You know? So, who are we to blame? We can't get blamed now. Now, the issue where was that this man, I say, no, we are in a hotel. This man, I say, no, we are in a mortuary. And I'm saying, Ebo no. Omana no we joku na aka ya no na organ harvesting because according to ihe okoro na voice note mji now. Osi na ya wu onye ji ego no onye me ya na he is a big man or roller na shell company or shell roller na oil company. He's a big boy. So ya pụta nyefo nwunye na aka ndị police. Or the possible let him communicate me. Let him communicate me. Kam kpọrọ ya kpọgara ndị police. Or if possible, ya communicate him, kampori ya kamone ya soro, oku no oku aka na aka, gama na police station. Let me deliver him to the police. And agamano ga he may interview. Agamano ba ajo, agamano ga ye statement. I am ready to take him to the police. Ya pota, let him deliver himself. Let him present himself. Let him offer himself up. Ka the police may investigation. Uja atolia magasi because nde nya na ya chi izo ọchịchị 2027 na ha chọrọ igbie ma na ha chọrọ iji metọ ahịa ha chọrọ itanishie ha chọrọ ime ya ka eme ya nke ọzọ amami na agota uja atolia and that is another side of the bad very terrible politics akoga n'Imo State nga onye ọbụla gị na ya zọga something ya na-achọ otu oshi emetọ gị bọtụ mmadụ agaghị emetọ gị metọ aha gị ma ọ bụrụ na onweghị ihe ọjọọ mere. Mmadụ agaghị anọkọta n'ụchọ something tanishie ya na ma ọ bụrụ na probably onwe maọbụ amami na aghọta ndị Igbo shi mmiri anaghị eri onye ọ na-ahụghị ụkwụ ya anya. Maybe mụ na gị mee business now ya ga wrong gị bịa chọrọzi iji business mụ na gị mere mụ na gị enweghị otu anọ nso nkwa n'ugbulaka pụta nụ bịa weta no evidence ma whatever ị ga-eji atanishi imeji nọ nso nkwa onweghị ihe ị ga-emeli because I don't anaghị m achị ijere otu ịhụrụ m enwekwe m enyi yo otu ịhụrụ nọ nso nkwa enweghị m enyi nobody ihe mụ na gị ihe jikọrọ mụ na gị nwune afa nwunele olekemegen nonso girigiri masị gị nwanne prapra nonso prapra masị gị nwanne girigiri olekemegen unu ị na-emekwa fa ma garala onwe m I don't have time mụ na gị bịa nọrọ anyị anọrọ tagashiwa eze nọrọ kọwa akụkọ nọrọ nwa mmanya tawa nkwobi m chi ịta nkwobi m a ga-atara onwe m nkwobi ṅụrụ m mmanya ụla naanị m uje I don't have time. So mmadụ agaghị ebugo udiri ebubo ma ọ bụrụ na onwebeghị one or two gị na ya mekọrọla n'ụdị ihe rịkpa ahụ na-aghọta na ebe m na-eje na ọdị mkpa na unu ghọtara m. So gịnị ka m na-ekwu o wee bụrụ na ọ dị oke mkpa na nwanne anyị nwoke a Chief Moroka anụ asị na ọ ya nwee họteelụ na the mortuary ebe emege organ harvesting. Deliver yourself to the police. Nwanne deliver yourself to the police ma ọ bụrụ na aka gị dị ọcha ọ ihe mkpuga.
and mụnwa na onwe mbụ nọ nso nkwa, I am ready to follow you to the police. Ụjọ tụma gị nwune call upon me kpọọ m mụ na gị soro ụkwụ na ụkwụ aka na aka ma akpọrọ gị je kpọgara commissioner of police eme gị interview, deliver yourself to the police, deliver onwe gị to the police ma ọ bụrụ na aka gị dị ọcha. Because otu ịgbara ọsọ now anaghị ịgbala ọsọ then ndị ebubo gị ebubo ma ọ wụrụ eziokwu na ọ wụ ebubo ka ebubo gị ha ga na-aṅụrị. But once you deliver onwe gị to the police now ebe niile akụjụọ, then you will now tell us ndị boge gị ebubo na ndị ọrụ gị ka ndị plantry that thing, then onye ọbụla plantry ha ahụ na mortuary ahụ aka akpara ya. We need to cleanse Imo State. We need to heal Imo State. We need to cleanse this state. State agwọtọgwụle. Imo State agwọtọgwụle. Ihe mere na 1996 Otokoto Saga. Ihe otu Imo State eshiri gwọtọ Imo State abịa chọpụta na ebe ebe a na-egbujasa elie egbujasa a na-afụgharị anụ ndị mmadụ a na-eligharị anụ ndị mmadụ. You know? So this state needs to be cleansed and healed and dedicated and rededicated back to Chukwu Okike Abiama. Maka na akwụkwọ nsọ shi, if the people that are called by my name shall repent and turn from evil and come back to Chukwu Okike Abiama bụ Chineke bi n'eluigwe, that Chineke ga-eme gịnị? Ga-agbaghara ha and heal their land. That is what Imo State needs now. Ọ bụla Imo State a nidiri onwekwe ihe ọzọ. So gịnị ka m na-ekwu? The issue of this particular one now, ọ dị oke mkpa that we trash it and trash it accordingly. Ka hapụ iwu ihe a ga-asị echi nke a jikwara eme nke ọzọ ejighị mee. Ọ dị oke mkpa na onye a na-ebe ebubo ịpụtara jiri aka gị nyefee onwe gị n'aka ndị uwe ojii. Ya rawa gị ahụ na ụjọ tụga gị, nwune bịa kpọọ m si mbuko nọ nso nkwa, achọrọ m ka isoro m gaa o, nwune aga m eso gị aga. We need to cleanse this state and we need to dig deep and find the truth of this organ harvesting. Ka anyị meela ya kpamkpam ka o si na steeti ime anyị laa.